Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tuesday, abalị 12 n'ime ọnwa Julaị afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke 4 ọgbakọ ntụkọta ego na-adị kwa ọnwa maka nchekwa ala nna Biafra maka Biafra Land Defense Forces ga-adị na Satọde ikpeazụ nke ọnwa Julaị bụ abalị 30 nke ọnwa ma ọ kụọ elekere anya 12 nke oge mba New York nakwa elekere anya 5 nke mba Biafra n'ụdọ nzirịta ozi Zoom. Akara ị ga-eji sonyere na nke a bụ https://us.web.zoom.us/j/89170219953. Ọgbakọ a bụ nke eji atụkọta opekampe $500. Ụlọakụ ndị pụrụ ịkwụnye ego a gụnyere ụlọakụ Trust. Aha akpa ego ya bụ ABVet. Routing bụ 055003308. Ara ụlọakụ ya bụ 1210060272227. Ndị ọzọ gụnyere zele.info@abvet.org maọbụ akara 202-699-3173, Cash App 202-699-3173, PayPal Biafra Defense Fund. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị atụmatụ mkpochapụ agbụrụ nakwa igbu ọchụ. A na-akpọku ndị niile bụ ndị hụrụ nnwere onwe n'anya, tinyere ndị otu Indigenous People of Biafra, obodo ndị Yoruba, obodo ndị Ariwa, Ambazonia nakwa ndị oyi ha na mba Afrịka, tinyekwara ndị na-agọrọ Biafra ọfọma. Ndị ga-ele ọbịa na nke a gụnyere ụmụada Biafra Worldwide, American Biafran Veterans Network, ABVet. Ị pụrụ inweta ha n'akara ekwentị nke ABVet bụ 202-250-0001 maọbụ nwaada Ndidi Amaka n'akara ekwentị a 904-525-1258. Ụmụada Biafra na-akpọku gị ka ịtụnye opekampe ihe ọbụla ị nwere iji nye aka na nchekwa ala nna. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Movement for the Actualization of the Sovereign State of Biafra akụsuola onye ndu okpukperechi alakụba bụ Sheikh Ahmed Gumi n'ihi okwu o kwuru wee kọwaa ya dịka ugwumagalaba nyere atụmatụ nnwere onwe Biafra. Gumi nọrọ n'ụbọchị Mọnde depụta n'akara nzirịta ozi Facebook ya wee sio na ndị na-eme dọgadọga nnwere onwe Biafra ebelatala aka na mpaghara South East, tinyekwara ndị na-eme dọgadọga maka nnwere onwe obodo Oduduwa n'ihi nhọpụta Peter Obi dịka onye ji ọkọlọtọ otu pati Labour azọ ọkwa na ntuliaka ozuru ọha ọnụ n'afọ 2023. Mana Masob n'otu ozi o zipụrụ n'ụbọchị tata bụ Tuesday kọwara okwu ahụ Gumi kwuru dịka nke ejupụtara na nduhie na okwu asị. N'ozi nke onye ndu otu a bụ Comrade Uche Mmadụ bịanyere aka n'ime ya, ọ sịrị na ọtụtụ ndị na-achọ nnwere onwe Biafra bụ nnọọ ndị kwudosiri ike n'atụmatụ ha inweta nnwere onwe nke Biafra. Dịka ọ sịrị na ndị a na-eme dọgadọga nnwere onwe Biafra anaghị achọ ka onye Igbo nọrọ n'ọkwa ọchịchị Naịjirịa, kama Masob rụtụrụ aka ma sio na ha agaghị ala azụ n'atụmatụ ha inweta nnwere onwe Biafra site n'ụkpụrụ udo na-abụghị nke tigbuo zọgbuo. Ozi a gara n'ihu kwuo sị na Masob na otu ndị ọzọ bụ ndị na-achọ nnwere onwe Biafra enweghị ihe ọbụla gbasara ha na Peter Obi na ebumnobi ya ịzọpụta Naịjirịa pụọ na ntipịa, ebe ọ bụ na o kwenyere na Naịjirịa ọ bụrụkwa na ụmụafọ Naịjirịa họpụta ya n'ilekwasị anya n'inwe agba ya dịka onye isi ala ọhụrụ ha, na nke ahụ bụ nnọọ nke gbasara ya. Otu a gara n'ihu kwupụta sio na onwe ihe gbasara ha na ntuliaka elu Naịjirịa, kama ebumnobi ha bụ nnọọ naanị inweta nnwere onwe Biafra. Masob gara n'ihu nye Sheikh Gumi ndụmọdụ ka ọ kọwaa aka ọrụ ya nakwa ndị Fulani ndị ọzọ bụ ndị bụ amakevu n'iyi ndụ egwu tụmadị na mwakpo ahụ a wakporo ụlọ mkpọrọ Kuje dị n'Abuja. Otu onye ọkachamara n'okwu nchekwa bụkwa osote onye isi ndị uwe ojii lara ezumike nka, onye aha ya bụ Ambrose Asiabo,
etiela obeu gbasara ọnọdụ enweghị nchekwa dị n'obodo Naijiria. Asị ya bụ mgbe ya na ndị nta akụkọ nwere mkparịta ụka kwupụtara sio na ndị a na-eyi ndụ egwu tinyekwara ndị ekperima nakwa ndị omekome ndị ọzọ bụ ndị na-awakpo ụmụafọ obodo Naijiria dị nnọọ ka ha dị na njikere bụrụkwa ndị kpakọrọ onwe ha ọnụ ma nwerekwa ikikere ngwa agha tara ọchịchị karịa gọọmenti Naijiria na ndị ọrụ nchekwa ya. Ọ sịrị na nke a bụ ihe mere ndị a na-eyi ndụ egwu ji na-ebu agha aghara ma na-ala na ha tọrọkwa ndị mmadụ n'otu aka ahụ ma na-anapụ ha ego mgbapụta site n'aka ezinụlọ ndị a dị iche iche. Ka o sila dị, onye abụbụrụ osote onye isi ndị uwe ojii sịrị na ego a bụ nke ndị omekome a na-enweta site n'ego a kwụrụ ha tupu agbapụta ndị atọrọ bụ nke ha na-eji gaa zụọkwa ngwa agha tara ọchịchị ebe gọọmenti nọkwa na-ele anya n'amaghị ka a ga-esi zute ọnọdụ a. Ọ gara n'ihu gosi mmetụta ya gbasara mwakpo ahụ awakporo ụlọ mkpọrọ Kuje nakwa ụgbọ oloko siri Abuja gawa Kaduna, tinyekwara ịgba ọnyụpa nke gọọmenti ịtọhapụ ndị ahụ atọrọ. Ọ gara n'ihu nye ndụmọdụ sio na ugbu a bụ oge gọọmenti ga-achọ enyemaka nke ndị si na mba ndị ọzọ. Aloy Ejimaka ọ bụ ọkaiwu pụrụ iche na-ekpechite ọnụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu agbarụọla ihu ya nyere adịghị nhatanha nke agbụrụ dị iche iche n'okpuru nchekwa na mpaghara South East. Ejimaka ọ kwupụtara sio na mpaghara South East ga-ejikọta aka megide ahaghị nhatanha ndị a bụkwa nke emere ka mpaghara ahụ wee nọdụ n'ihe iyi egwu. O tiri obeu sio na ndị ọrụ nchekwa bụ ndị na-achụso oke agbụrụ ejupụtala na mpaghara South East wee gakwa n'ihu na-egbu ọchụ n'otu aka ahụ. Ejimaka nọrọ na-arụtụ aka n'otu ozi nke otu ime obodo na steeti Anambra zipụrụ wee na-arụ ndị agha Naijiria aka ọjọọ dịka ndị na-akpọkwasị ndị ntorobịa ha ndị otu IPOB nakwa ndị otu nchekwa Eastern Security Network ESN naanị ka ha wee gbuo ha. Ejimafọ gara n'ihu kwuo sị na ịkpọkwasị ndị ntorobịa ndị a dịka ndị otu ESN na IPOB bụ nnọọ ihe ngọpụ nke eji achọ igbu ha n'ụzọ iwu na-akwadoghị bụkwa ndị aka ha dị ọcha. Ndị ekperima na ndị na-eyi ndụ egwu bụ ndị nọ n'ọchịchị kansụl Shiroro na steeti Niger bụkwa ndị na-eyi ndụ egwu na mpaghara ahụ eburula akata ha gawa n'ọchịchị kansụl Mariga na steeti ahụ bụ ebe ha nara ime obodo dị iche iche 10 nde naira 4 nakwa 100 nde naira n'otu n'ime obodo ndị a dị iche iche naanị iji kwe ka ha gaa n'ubi ha. Ozi anyị nwetara kọwara sio na ndị a na-eyi ndụ egwu degara ime obodo dị iche iche n'ọchịchị kansụl Mariga akwụkwọ wee gwa ha ka ha kwụọ ụgwọ a dịka ọnọdụ ha ga-eji wee kwasa ngwa ọgụ ma kwụsịtụ ịkwa mgbọ nwa obere oge. Onye ndu obodo Bobi nke dị na mpaghara ahụ bụ Alhaji Mohammed Labo so n'ime ndị nwetara ụdị akwụkwọ ozi a site n'aka ndị ekperima bụkwa nke na-agwa ha ka ha kwụọ 100 nde naira iji wee kwụsị ịwakpo ha. Bobi bụ nnọọ ime obodo ndị ejiri ọrụ ubi mara nakwa ịzụ ụmụ anụmanụ. Ka o sila dị, otu onye obodo bụ onye na-achọghị ka akpọọ ya aha gwara ndị nta akụkọ sio na ndị ekperima dọọla onye ndu ime obodo ahụ aka na ntị maka ọdịmma ya na ndị ọ na-elekọta ka o wepụta ya bụ ego ma ọ bụghị ya na ha ga-awakpo ime obodo ya ma tọrọkwa ndị obodo ya n'igwe gbukwa ndị ha ga-egbu. N'otu ihe yiri nke a nchọpụta emere gosiri na ndị ekperima gakwara n'ihu gwa onye isi ime obodo Kontokoro bụ Alhaji Salihu Ishaka ka ọ kwụọ 10 nde naira 4 n'otu ọchịchị kansụl Mariga ahụ. Kontokoro bụ nnọọ ime obodo ejiri ọrụ ubi mara bụkwa ndị ha na steeti Kebbi na Zamfara nwere agbata obi. Ka o sila dị, n'ọnwa 4 gara aga ndị ekperima n'ime obodo dị iche iche banyere na nkwekọrịta ịkwụsịtụ ịkwa mgbọ mana ọ bụ nnọọ ihe iju anya na ha bịara malitegharịa ibu agha ha ebe ọ bụ na ime obodo ndị a akwụbeghị ha okwutukwu ego a bụ nke ha na-achọ dịka ego nke ha ga-eji wee nye ha ohere ịga n'ọrụ ubi ha. Igbo ndị nwe mmadụ chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye na-arụ ọrụ n'otu ndị agha, ịbụ onye lara ezumike nka dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ.
ndị otu Indigenous People of Biafra bụ IPOB agbaala ụkwụ megide atụmatụ iwu akụ ndị si na mmiri bụ nke onye isi ala Muhammadu Buhari zigara ụlọ nzukọ omeiwu ukwu ka ha leba ya anya wee ṅụọ iyi sio na ha agaghị ekwe ka ya bụ atụmatụ iwu hirodo. IPOB n'otu ozi o zipụrụ site na ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful kọwara atụmatụ iwu ahụ dịka iwebatagharị ụkpụrụ iwu ọzụzụ nnama buruga n'ụzọ aghụghọ. Dịka Powerful si wee kwuo, ọ sị na iwebatagharị atụmatụ iwu a bụ nke ebumnobi ya bụ iwere ala ndị nọ na mpaghara South East na South West wee nyefee ya n'aka ndị Fulani. Ọ sịrị na Buhari agaghị eji ụzọ aghụghọ wee were egbere mmiri niile nọ na Biafra wee nyefee ya ndị Fulani bụ ndị si na Funtua Jalon dịka ha gafere obosara ala niile bụ nke tọgbọrọ n'efu na mpaghara ugwu. Ọ sịrị na onwebeghị mgbe ha na onwe ha banyere n'ala ọbụla na-abụghị nke ha n'ike, ya mere na ha agaghị ekwe ka abata n'ala nke ha ebe ọ bụkwa n'ala ha anaghị ezuru ha. Ọ gara n'ihu rụtụ aka sio na atụmatụ iwu a nke Buhari zigara n'ụlọ nzukọ omeiwu ga-eribido ndị Fulani ọ bụrụ na ha anwa zọnye ụkwụ n'iyi ọbụla maọbụ egbere mmiri ọbụla dị na mpaghara Biafra. Ozi a gara n'ihu kpọkuo ụlọ nzukọ omeiwu ukwu ka ha kwụsị ya bụ atụmatụ iwu ma zọnyụọ ya dịka ọkụ n'ihi na ọ ga-abụkwa atụmatụ iwu nke a ga-ahụta dịka nke a na-agaghị emejupụtali bụkwa nke ụlọ nzukọ omeiwu Naijiria kwadoro. Cheta na Buhari zigara ya bụ atụmatụ iwu n'abalị 30 nke ọnwa Juun n'afọ 2022 bụkwa nke ọ sịrị na ha ahazigharịala ya bụ atụmatụ iwu bụ nke agba nke 8 ụlọ nzukọ omeiwu ukwu jụrụ ajụ n'afọ 2017 rute n'afọ 2020 n'oge Yakubu Dogara bụrụ onye isi. Ka o sila dị, ya bụ atụmatụ iwu na-achọ iwere akụ ndị si na mmiri tinyekwara obosara ala nke dịketere nso kilomita 3 nyefee n'aka ọchịchị etiti ka ọ bụrụzie nke ga-anọ n'okpuru ọchịchị etiti, tinyekwara akụ ndị si n'ime ya nakwa olulu mmiri bọọholu nke a na-egwu na mpaghara dị iche iche n'obodo Naijiria. Ozi anyị nwetara akọwala sio na akwụrụ nnọọ $800 nye ndị ekperima bụ ndị a na-eyi ndụ egwu bụkwa ndị wakporo ma tọrọ ndị njem n'okporo ụgbọ oloko siri Abuja gawa Kaduna ebe ha gara n'ihu tọhapụ mmadụ 7 n'ụbọchị Satọde gara aga. Ka o sila dị, ndị a tọhapụrụ so n'ime imirikiti imi ndị ahụ atọrọ n'abalị 28 nke ọnwa Maachị afọ 2022 site n'aka ndị na-eyi ndụ egwu. Ka o sila dị, atọhapụrụ mmadụ 7 n'ime ha dịka e nwere ụjọ n'oge ndị a na-eyi ndụ egwu yiri egwu ịmalite igbu ndị a bụ ndị nọ na ọdọ ha ọ bụrụ ma gọọmenti agba ọnyụpa imejupụta ọchịchọ ha. N'ụbọchị Tuzdee, ozi anyị nwetara kọwara sio na ndị a bụ ndị tọrọ ndị njem a zipụrụ ozi na mpịaka olu ha wee gwa ezinụlọ ndị a ha tọrọ atọrọ ma yikwa egwu igbu ha ọ bụrụ na ha emejupụtaghị ma ọ bụ nwee nkwekọrịta ha na ha site n'ịkwụ ụgwọ mgbapụta. Ka o sila dị, ozi anyị nwetara site n'aka ụfọdụ n'ime ezinụlọ ndị a tọhapụrụ kọwara sio na mmadụ 6 n'ime ndị a tọrọ atọrọ bụ ụmụafọ ala anyị kwụrụ nnọọ $100 n'isi ebe otu nwaafọ Pakistan kwụrụ $200. Nchọpụta anyị mere gosiri na ndị ekperima nara ego a n'akwụkwọ ego naira dịka $200 ka a kwụrụ n'ego naira ebe $600 bụ nnọọ nke a kwụrụ n'ego dọla. Ndị a tọhapụrụ bụ nnọọ ndị gụnyere Mohammed Diabu Paki, Bosede Olurotimi, Abubakar Zubairu, Al-Hassan Sule, Sadiq Ango Abdullahi, Aliyu Usman, tinyekwara Mohammed Abuzab Afzal bụ nwaafọ mba Pakistan. Ka o sila dị, ezinụlọ ndị a tọrọ atọrọ bụ nnọọ ndị si na enweghị ka gọọmenti si wee tinyere ha aka ịhụ na akpọpụtara ụmụnne ha ndị a atọrọ atọrọ. Ka o sila dị, otu n'ime ndị a atọrọ bụ onye kwupụtara maka akụkọ na-awụ akpata oyi na njem ha na ndị ntọ mmadụ a. Ka o sila dị, ọ sịrị na mwakpo a wakporo okporo ụgbọ oloko a siri Abuja gawa Kaduna bụ nnọọ nke emere n'etiti ndị otu Boko Haram nakwa ndị ekperima bụ ndị maara ụzọ ahụ ọfụma. Otu onye na-achọghị ka akpọọ ya aha sịrị na ebe edowere ha bụ nnọọ oke ọhịa bụkwa ebe ha rụnyere
ụlọ mkpuke 3 bụ ebe ha na-edowe ndị a tọrọ atọrọ. O kwupụtara sio na ndị atọrọ ndị njem a bụkwa otu ndị ahụ wakporo ụlọ mkpọrọ Kuje dị na Abuja. Ọ sịrị na enwere nnọọ nnukwu ọṅụ mgbe ndị a bụ ndị mere mwakpo ahụ duru ụfọdụ ndị ha tọhapụrụ n'ụlọ mkpọrọ ahụ wee lọta n'abalị Tuesday. Ka o sila dị, cheta na ndị ekperima wakporo ụlọ mkpọrọ Kuje wee tọhapụ ndị a na-enyo enyo na ha bụ ndị otu Boko Haram, bụ ndị ọnụọgụgụ ha dị opekampe 69 tinyekwara imirikiti imi ndị ọzọ. Ka o sila dị, ka ọ gasịrị otu ụbọchị, ndị otu ISWAP bịara kwupụta sio na ọ bụ nnọọ ha mere mwakpo ahụ site n'otu ihe onyonyo vidiyo nke ha zipụrụ, bụkwa ebe egosiri ndị otu ha ka ha nọrọ wee kuchie ụlọ mkpọrọ ahụ ma na-atụkwa ogbunigwe aghara aghara. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ụbọchị nta ka anyị chụọ n'Owerre nchi ka emesịanụ.